Obi Benabo village or nnukwu village na ọrụ tata ihe ndekwanụ bụ ikele Chineke ji ka ịwal ma ọ na-ekwe ịwa ji a ndị mana ha agatacha ihe bụ ịwa ji a na ịwa ji a bụkwa n'ikele Chineke etu anyị si wee kọọ ihe n'ugbo nwa obere ihe eti na ana Chukwu mee ya ofufutala anyị nnukwu ihe anya ka ọkwa nye ka ya emetata wee kene Chineke nke o mere anyị emelụ ji anyị ha bịa sekịta wee na-ayọkwu ya maka ahụ na-abịa abịa ka ọ gosikwa anyị ka nke na-abịa abịa ahụ na-abịa abịa karịa nke ahụ amụma anyị na-ekwukwa ịkọ ji onye na-azụ ahịa kọ ji ka ọ na-akọ ahịa ọ na-azụ ji ka ọ na-akọ onye na-agụ akwụkwọ na-apasị na ji ka ọ na-akọ ebe a onye na-alụ ọrụ oyibo ọ na-akwụ ya ụgwọ ọnwa ọ na-enwe promoshọn na ji ka ọ na-akọ aha nketa ka anyị na-enye Chukwu ekele na-ayakwụzi ya na nke na-abịaba ya amakarị ọhịa anyị mere tata ekele ka m bụzire ndị ọrụ ukwu na ndị ibe na-abụ maka na a sị na gbogbo ha bịa n'ọhịa ibe tata wee nọkọọ dịka ọṅụkọ wee kene Chineke ama na ekene anyị ruru Chineke maka na ọ sị na ebe mmadụ na-agba mmadụ ka gbakọrọ n'afịa nọ n'ebe ahụ so ama na ọ nọ ebe a n'ihe ekpere anyị kpere anọ emezula anyị ka anyị si wee chọọ si na Kraịst onye nwe anyị ebe nna Chidebe bụ na kristi na anyị enwe udo n'ibe na-abụ na anyị enwe ọganiru na anyị je na-abata nke onye na-eme bụ ezigbo ihe o ji enye ezinụlọ nri ọ ya na-agarị ya anyị na-ekpe ekpere na ụgbọ agwa anyị ya na-enwesị di onye lobe dị ọmụta nwa mụta nwoke mụta nwaanyị ụmụ ikorobịa anyị ga-enwe ezigbo ihe ha na-alụ wee nụọ nwaanyị anata anyị na nwunye ha anya ha na-ebi n'udo anyị bisizie n'udo ahụ anyị nakwụrụ Chukwu n'udo na arụzi anya na ọrụzi rubezie ka ndị mmụọma ndị nsọ anyị na-ekele gị obi dị anyị ọṅụ ka ịwere ji n'aha wee sị na ị ga-awụpụ ya aha ọzọ Chineke wetara gị eji wa aha ọzọ ya weta dọbụ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị stata obi dị anyị aṅụrị na nnukwu emume nke emere na be Obi Chukwu tiwere Igbo ibe na-abụ Obi ekenego Igbo bụ Igbo na ndị ọrụ ukwu na ndị ibe na-abụ ọba anyị nụkwazi onu ka anyị ka obi dị gị ana m ekele ndị ọrụ ukwu ndị ibe na-abụ na ọra mmadụ bịara ebe a tata wee sịkwa na obi dị anyị aṅụrị ịfụ ọtụtụ ndị mmadụ maka emume ịwa ji nke arọ 2020 wee na-asị na okwu onye ọbụla ji wee bịa tata ji wee nọrọ maka oriri nke ịwa ji okwu onye ọbụla ji wee bịa a ga-eji wee nakwa na nke o ji wee bịa
ga-aka nke o ji bịa mma wee na-asị na nke afọ a dị mma mana nke afọ na-abịa na kacha ekpere m na-ekpe bụ ka Chineke nye amamihe iji wee nwee ike wee chee Ibenabo. Afa m bụ Paul Chigozie Ndụagụwa Chinakaeze Ukwele. N'ụbọchị taata a na-awa ji. Taa awara ji. Obi m aṅụrị maka ihi na ọ kpụghịna hinne Ibenabo medebere ụdị ihe. Wee na-enwe aṅụrị maka na awam ji awa na Ibenabo taa bụ nzọmụkwụ iji wee kpokọtakwa Ibenabo rụkwa n'ofu mekwuo etu aha esi emebu mgbe izizi na-abụ ekwuo ihe onye ọbụla afụta onye nwere ike atọ ya Ibenabo na-aga n'ihu. So na nke a bụ izizi emere ya, anyị na-ayọ Chukwu na ọ ga-enye anyị ahụike, nye anyị ndụ, nye anyị ihe akụ eji eme ihe. Ọ ga-abụ bido n'aha garazia ka anyị wee nwee ike na-emekwa ya. Nke aha hiri nne, nke aha ọzọ ya aka. Amen. Ndị abịaghị ya n'aha Chineke ga-eme aha ọzọ bịa n'obi ọcha ka e wee nwee ike nwekwa ihe anyị ji were anọkọ na-akpọkọta onwe anyị wee nwee ike nwekwa obi ịfụnanya na obi nwanne Ibenabo. Ihe a ka anyị Chukwu n'aha Kraịst onye nwe. Amen. Ekpere a na-ekpe n'isi onye ọchịchị o Chineke nye ya amamife, obi umeala o wee nwee ike chịa ndị Chukwu nyere ya n'udo na ịfụnanya. Ihe ndị ọzọ sienụ Chineke maka ọ ga-esi wee mezuo n'afa Kraịst onye nwe. Amen. Chineke ya abaghị ụba, Chineke ga-anọnyere gị, nye gị amamife, nghọta, alụ, ike na ọmụma, obi dị asọ na egwu nke ya. Amen. Ihe achịcha Ibenabo ewere ya wee maa nke ọbụla ndị ekweghị unu Karịa. ga-eme Chineke enwe obi aṅụrị wee na-eto Chineke. Ọchịchị Ibenabo mere ka onye ọbụla soro nwee aṅụrị na ha bụ ndị Ibenabo. Ayọrọ nke a n'aha Kraịst onye nwe. Amen. Yes, Lord. Ọsọdụ si na ihe ọbụla a na-eme nwaanyị adịghị ya. O nwere isi. Anyị na-ekene Lord maka na nwoke na oche ọbata onwe aṅụrị na bie ezigbo nwaanyị. Nwoke nteje bụ obiri Igbo ọ sị na ọ na nwoke mmadụ nweta ajọ nwaanyị o jewe ọrụ uche a na-abịa ọrụ, o jewe ahịa uche a na-abịa ahịa. Mana ịnụta ezigbo nwaanyị ị na-eje ihe ọbụla ị na-eme ọ na-aga, o nwee ebe o si nwere ike ọ tụgharịghị alụ gbaa gị ume igwe nwee ike na-eje na-abata iwe na-asịrị ọrụ na-eme jide ka iji na onye asị jide ka o ji ọma na oji ọma Nke ọ na-eme dị mma. daalụ nne
Chineke ya agọzi gị n'aha Jizọs. Amen. Eze Chineke eze ezigbo nwanne Chinakụeze ekelere gị nna maka na na-elekọta obodo anyị n'anya na nnukwu na ị na-aba mbe na-abasi ike ị na-azụkwe na-azụbọsi ike ekele ya na ya dịrị ya ma n'aha Amen. Afa m bụ Chinonyendu Adịba. Nke a bụ izizi m nọ ebe awa fụchalụ ka nna afụchalụ dị ya mana nke a bụ izizi nna anọ ọwa ya so obi bụ sọsọ aṅụrị. Anyị sị na ọ ga-adịrị unu mma unu si wee nodobe nwanne unu nwoke ọ dịka ọ wee kwesị na o nwere mmadụ. God bless you and be with you.